ụmụ Igbo na-edozi obodo, Igbo na-egbo mkpa, Igbo bụ ọsọfị, nnukwu mmanwụ, ụmụ Igbo na-edozi. Onye ọbụla nna ya kara nka dịka nna m kara na-abụ mgbe ahụ ọ bụrụ na ọ chọrọ ịga mmemme dị agha ọ sịghị butere ya oche gịnị esoro gaa maka gịnị na ekwenyere na nwata ọbụla na-anọdebe ndị okenye ọ na-enwe akọ na uche. Mgbe ụfọdụ okenye abụghị n'ihi afọ onye mmadụ dị. Okenye pụtara na onye ọbụla bụ mmadụ ụzọ gafee ogwe na-aka ya ama ebe ọ ka mma maka na onye bụ ụzọ siwe ite n'aka enwe mkpọmkpọ ite. Igbo Bigbo anyị anabata unu n'oge mmemme anyị nke ụbọchị tata na Ijele. Onye maara na Ijele bụ ebe ahụ anyị si na-ewepụtara unu ọtụtụ ndị Igbo ndị mere ihe eji na-akpọ ha Ijele maka na enwere ihe dị iche na-agaba nakwa Ijele. N'ụbọchị tata anyị nọ n'obodo Akabọ n'Imo steeti. Ọ baghị uru ya bụ ngwugwu a ga-atọ atọ ka anyị tụpee ya ọnụ ka anyị tụpee ya kama anyị ga-atụpe ya atụpe ọ ka mma ka anyị butuo ya bụ okwu maka na onye anyị ji ya n'ụbọchị tata bụ nwafọ Igbo kara aka. Afọ mbụ Mike Onovo anyị nabata onye oke ọbịa anyị n'oge Ijele nke ụbọchị tata. Biko kọwatara ọha na eze onye bụ. Ọhaneze ndị ọma ndị m ji aba ekele m unu. Aha m bụ Uche Ogbuagu. Ọtụtụ ndị ma na-akpọkwa m Uche Chukwu ga-eme Ogbuagu. Abụ m onye Ami Akabọ Ikeduru nke nọ na Imo steeti Nigeria bụ ebe onye isi ọkanga na Ijele na ndị otu ya bịakwutere m taa ka mụ na ha nwee ike nọrọ ya. Ekele m unu ndị ọma na-ekelekwa gị nwanne m nwoke Mike Onovo. Ndewo. Ọ dị mma. Unu amara na ọ bụrụ na enwere ebu onye ọbụla ka m ata akị mpụta ntiritu achinye gị maka na abịa n'ihe mfuri ọnụ abịa n'ihe ekwurekwu onye isi ọkanga ka anyị nọ na nke n'ụbọchị tata. Ọ na-afọ ọ chere ya bụ ọchị ọ tinye bad condition nkịta ndị mmadụ erota. Ọ dị mma ka anyị kọ n'ubi onye anyị bịara. Tupu iruo n'ogogo anyị nọ enwere etu esi kpọwa nkata wee ghọrọ ngịga. Kọtụgụrụ anyị etu isi bido maka na ihe anyị maara bụ dịka onye na-eme ihe egwuregwu iji okwu kwa ndị mmadụ ọchị ka echefuo ụmụ ọnọdụ dị agha. Biko kọtụrụ anyị etu isi malite ya bụ ihe. O nwekwa otu ọzọ ịgwa gị eziokwu, o nwebeghị mgbe m nwere ike inye nkọwa dịka ya bụ ihe si malite, mana ịmago dịka ihe ya na mmadụ so bịa ụwa maka na ụbọchị Chukwu kere mmadụ ka o kere ihe ọ ga-awụ. Abịara m na-etolite na-ahụ onwe m n'ime ihe a bụ ime nka. Adịrị atọ na-ekwu okwu otu m ga-esi ewebata nke m mmadụ abụọ ga-ele ya anya na ọ dị iche. Ọ na-ara ahụ ha sị na ọ na-atọ ọchị. Ịma na ọtụtụ mgbe ị were onye na-eme ihe ntọọchị akpọrọ akpọ ị naghị ama mgbe iji eme ya maka ihe gị na ya so. Nkapị a na-ama mgbe o ji esi usi. Ịgwa nwa mkpi na o nwere usi ya na ya so bịa ikekwa ọ naghị ama ya bụ na ihe gị na ya abụọ so bịa. Malite n'ụlọ akwụkwọ praịmarị ndị nkụzi ma na-ahụta m dịka onye nwere ọkpụkpọ oku a. Ana m akpọ ya akara aka, ana m akpọ ya ọkpụkpọ oku. Banye na sekọndịrị mgbe ahụ enwewela ihe dịka otu ebe ndị omenka mbatakwa nke m dị iche. Ọra ahụ eme m onye isi. Ọra ahụ anyị nazi ụlọ akwụkwọ m na-eme ihe asị mba na ọmụnwa ka a ga-eji aga ihe ahụ a na-eme. Anyị nwee ọtụtụ ihe nrita dị iche iche. Ihe gbasakwara ụlọ nsọ Chukwu ebe a na-aga ekpere Chukwu. Emewekwa ihe dịka mmemme harvest ma ihe ndị ọzọ a ga-achọrọ ka m bịa mee otu ihe ma ọ wụghị ejije ya wụrụ ịbịa kọọ akụkọ ya bụrụ ịkọ akụkọ ụgha ma ọ bụ ihe ndị ọzọ ha dị iche iche. Ya wa abịa na mgbe ha na-eme ụmụ ihe baza na eso eme goyingo nke bụ na ọ bụrụ na ọwụ n'oge nke Jizọs ndị a ọ pịara ụtarị n'ụlọ ụka ikekwa ọ bụrụ na ị ga-eso ndị ọ pịara ọ ga-enyecha m onyinye dị otu a bịa pịakwasa m ya ihe. Apụtara m skuul ihe dịka taa agbọtọrọ m mkpịsị WAEC n'ụbọchị taa zuo ike abalị abụọ bido ọrụ n'abalị nke atọ ya. N'ihi ọrụ nọ na-eche m. Ọ ya ahụ Baịbụl na-ekwu that a man's gift make it way for him. So mgbe ndị ọzọ ka nọ na-eche ma ga-aga ile jambụ ma ebidogodola m
rụtụwa ọrụ na certificate nke ọ fọkwa ntakịrị ihe a Chineke nyere m amaghị m ihu n'ihe gbasara ịga skuul maka na ka ndị ibe m na-ekwu okwu ịgawa galewe jambụ nke achọrọla m akara aka m gawa ọzọ ebe ahụ ka m nọ bịa gaa mahadum na Abia State University. Kedu etu isi bido enwere etu mmadụ tụnyere gị aro ka ọ bụ na ị kwadoro na mbụ? Echeghị m na enwere onye na-eghere anya bido dịka itinye na kaseti ịmakwụdị nnọọ na ọ ga-aga ahịa na mmadụ kwuo okwu nkịtị tinye n'ihe na ọ ga-eme. Kedu etu ọ dị mgbe ahụ ibidoro na etu isi? Ịgwakwa eziokwu, ọ rara m ahụ mgbe ahụ convince the marketers so na ihe a ga-aga, so o take lots of sacrifice. Anaghị eme ihe ndị a tinye ndị na-eme ụdị ihe ahụ zebudaya mana nke a so ofu onye nọ na-ekwu na-ekwu ihe na-atọ ọchị na-achị, so ọ dị ka ihe dị strange. And ịmago ihe ahụ audio ọwụ na vidio ị nwere ike na-ele onye ahụ ma ọ wụ otu o si dres ọ wụrụ otu ọ ga-esi demonstrate ihe ọ chọrọ ikwu, mana nke ahụ audio, so ọ bịara chọọ ọtụtụ ihe ị ga-etinye n'ime ya so that mmadụ nwee ike na-ege ya ọ na-translate ya to the visuals intrapersonally. Ka onye mbụ kwere nataghị ya bụ okwu Tonasin number 6 Mevati mana ọnwụgo now ọ bụ onye Nnewi ọya nwa n'ihi na onye mbụ nara m CD kaseti masta mgbe ahụ ka ọ gaa lee ma ọ ga-aga ahịa bịazi dọbụ waya na-ere ịmagodo ndị a na-ebugharị ite na-ebidozi gawa ahịa m gaa na ya dị ebe obi asị na ọ kwapụla, so amazi m onye m chọọ agaji mana ị na-apụkwa gị hụkwa ndị o nwere label. Tonasin na jizi aka ya chọrọ m bịa na be mụ na papa m na mama m bi, si na onwe ebe m na-ekwu okwu m ekwute okwu saịdị ebe anyị bi na ọjụwazie mmadụ ha sị na eziokwu, so ọ na-agba ezigbo moto mgbe anyị magono papa na mama ma nọ n'akụkụ na-ele n'ebe nwa ha na ha bi na big man na-abịazi ịkpa nkata. So mana ka anyị mechara ọya nwa onye mbụ anyị agazi see foto ti ya na ihe a dịtị na-ebidokwa because ihe mmezewe ịgachi studio gatinyezi ọtụtụ ihe ndị m na-etinye ma gazie n'ezigbo studio gatinye etinye obido gawa ahịa ọya nke ahụ volume 1 nwewezie ndị nke ọzọ volume 2. Ịgwakwa eziokwu aga m echeta mana ama m na first ihe a m bụ 1987. Ị ga-erutego ego izizi akwụrụ 10,000 naira eji gorie n'ogbe ka ọ bụ na enyere ya dịka royalty? Ejiji goro ya and akwụrụ m ya ugboro 3 4 3 3 and ụbọchị ahụ 4,000 batara m aka ehi m ụra mhikata ụra ya dị m ka onwe ndị bịara izuru detere m agakwa lee anya ọnọdụ ya agwakwana m papa m na mama m na ụdị ego ahụ nọ mana mgbe ha bidozi hụ otu m si na-azụ ihe ha jụọ m ọ gịnị na-eme and and ekelere m Chineke from volume 2 mebidozi kpawa deals. From volume 3 masịzi na agazi m na-ere na-achọzi m ka ọ wụrụ m nwa ga na-ebipụta ya n'onwe m na-erezi jackets ya otu m si bido tinyewe Talkington Entertainment International tinyezie nọmba ya dị ebe ahụ ibi from ebe ahụ ibi ma etinyewezi ebe m nwere ọfịs and ịhụnanụ ọ dị mkpa na m ga na-apụtụ n'ụlọ maka ebe mụ na nne na nna m bi ga na-awụ ihe nlele anya nyere m maka na biznes anyị akpọrọ ya show business. Ọwụ na mmadụ ele gị anya otu ịdị adịghị mma ikwelite gị ọnụ ga-arakwa ahụ. One, na ị ga-enwe the talent. Two, na ị ga-adị well dressed and ị ga-adịkwa disciplined. Gbuo ihe dị iche n'etiti show na business. Enwere ebe ị gara akwụkwọ ịmụta ụmụ ihe a ka ọ bụ ha niile si gị n'okpuru apụta? Ọtụtụ ihe bụ nnatarachi ndị nke ọzọ wụkwa research. N'ihi na ọtụtụ ihe ka a na-aga akụzi gị na school. Ọtụtụ ihe, in fact, everything about this gift was God, because that natural inspiration must come from Him. Ọ dị ọtụtụ ndị na-ekiri anyị ugbu a ikekwe ọ bụ eziokwu na ọtụtụ ndị mmadụ enwe na ohere ịpụta mana enwere ndị bụ ọsọ ọfịa ndị sụrụ ya bụ ụzọ. Ụfọdụ na-abụwa bịa enenyere nke ha anya ebe atiri ise atinye wọs wee pụta wee bụrụ na onye ahụ emewe ọfụma. Ya bụ na ọ bụrụ na ị nwere ọnatarachi dị iche iche, ọ bụrụ na ị nwere ọnatarachi dị agha ị na-eche na ụdị na tata na ọ dị ka gasị na onunanya agwụ na ndị kpọrọ ekwe ha azaghị na ọ bụ na ọ dị ka gasị na imekọtara na okwe ha aga,
ọ gị ga-azị ị ga-akwa abara ụmụ ha. Ọ bụrụ na ị gee akụkọ ndị dị etu a, ị ga-amata na ndị rụrụ ma ọ bụghị n'otu ụbọchị ka eji rụọ ya. Ya mere na ijere bụ mmemme anyị kwadoro iji na-ewepụta ọtụtụ ụmụafọ Igbo dị iche iche iji wee kpanie mmụọ ịmara na enwere mmụọ dị n'ime onye Igbo, mmụọ na anyị ga-emeni ya. Igbo bụ ijele o, anyị bụ ijele o, Igbo bụ ijele o, nnukwu mmanwụ. Ya sigodo na mbụ ịbụ onye Igbo, kedu ihe dị iche dị n'ime onye Igbo? Kedu ihe mere onye Igbo ji dị iche n'ebe ndị ọzọ? Ịgwakwa eziokwu, Chineke hụrụ ndị Igbo n'anya rie nne. Ndị nọ mgbe a lụrụ ọgụ ga-agwa gị, mgbe a lụrụ agha 1967 ga-agwa gị na ọnwụ na-elewe ya anya otu o kwesịrị ịdị, onye Igbo ekwesịrị ịla. Mana Chineke mere ya na onye Igbo wụ onye pụrụ iche. Maka na ile anya ihe niile eji eme obodo ka ha kwụrụ n'ụkwụ ha, ghọrọ ideji mba, ghọrọ ndị eji ama atụ na mba dị iche iche, na ihe niile juru petem n'ala Igbo, mana azụmahịa o, mana ime akwụkwọ o, mana ịgụ egwu o, mana ime nka o, mana nrụpụta ngwaahịa o, nke ọ bụla onye Igbo batara n'ime ya ọ charala. O nwekwana ebe ọ ga-awụ ya ghara ibuteta obere anya ukwu, maka na ihe na-anaghị aga onye Igbo bata na ya agawa. Onye Igbo enweghịkwa onye na-enyere ya aka. Onye Igbo ihe niile o ji chọọ ịwụ mmadụ, o bu ya bịa ụwa. Ịhụ hala onye Igbo ka ọ batara, head office ya nọ ya n'isi, kwa ịmụta a na-akpọ head office, ọ nọ ya n'isi. Mana Igbo ga-akawa ahụ kpọọ onwe ha okuza, maka na onye si mmadụ egbule ya, agbara egbule ya, onye ahụ ejikwala aka egbu onwe ya. Onye si mmụọ egbuna m, mmadụ egbuna m, onye a dịkwa shọ na ọ ga-eji aka gbuo onwe ya, maka na ihe niile zuru oke maa ụma. Ọ bụrụ na onye Igbo ọbụla ga na-eche echiche na-echelaga ebe a, ọ nwekwe ndị Igbo ndị m na-egbupụrụ ibe eto ha, ịnọsịn ha, Ifeanyị Ụba ha, ndị ụmụ Igbo, mmadụ dịka Okoro Ama ha, ndị a niile lọtawara ụlọ bịa na-arụ nke ha ebe a. Ọ bụrụ na onye ọbụla ga-aga be ha, achọọ m ịbịa chetawere gị ụfọdụ ihe ndị a na-eme ndị Igbo na mba dị iche iche. Mana ọ bụrụ na ị nọrọ be gị ama mma nwe mmadụ ọ ga-emeli gị ụdị ihe ndị ahụ. So onye m ji sị na o rule mgbe Igbo ga-ebido kpọwa onwe ha okuza, n'ihi na onwe ụzọ ọzọ eji asị mmadụ bịa lawa na awụ nna bịa wepụta okwu ka m zapụ ihe. Mana okwu ka m ji ya kwuo. Atọrọ ọmara atọrọ ofeke isi n'ọhịa. Ọ dị mma, gị bụ onye na-ekiri anya, ọ bụrụ na ọ dị gị mma, ọ bụrụ na ịma asụ, ị ga-asụrụ n'ikwenu, mana ọ bụrụ na ịma ha asụ, ịsụ subiri ụkwụ. Ọzọ bụ na enwelatara ndị ị na-enekwasị anya mgbe ị na-abata, ma ụmụ ihe mfuri ọnụ ị na-eme na ihe ndị ọzọ. Enwekwuru ndị a ga-asị kịta na ha na-enekwasị anya si n'aka bụrụ mmadụ, maka na ndị Igbo kwuru okwu sị na ọ bụrụ na azụcha nwata azụ nwanne. Onye m ga-asịwụ nna m ukwu, onye m si n'aka ya rigote, nwetawezie nna ukwu ndị ọzọ, ọ nọrọzi ndụ kịta, ọnwụgo, Maazị Chike Gbuji. Ọ nọ na NTA Aba mgbe ahụ, chọpụta m mgbe ọ na-abịa n'ụlọ akwụkwọ dị iche iche ịchọ talents. O nyere m aka n'ọtụtụ ụzọ. Ọ nọgidere m emepe redio steshọn n'ihu ya. Ọ bịakwara nyere m aka mgbe m na-arụ ọrụ enyemaka nye gọvanọ, mgbe ahụ ọ lago ezumike nka. O nwekwe ndị ọzọ dịka Maazị Chika Okpala Chizebudaya. Dịka ọ dị ugbu a, ana m anọkọta mgbe ụfọdụ ma kpọọ ndị nke oku sị ha, dadi unu bịara m weekend, achọrọ m ile unu, n'ihi na mgbe Zebudaya nọ n'Enugu na-eme masquerades, ya na nwanne m nwaanyị wụ nwa Ada Akabọ a na-akpọ Lizzie Evueme wụ Ovuleria. Ọ nwanne m nwaanyị ebe a. So ọ na-awụ every weekend mgbe m nọ secondary school, mmechi ha na school na Friday, agawala m Enugu na-agara ha ozi, na-elekwenụ otu ha na-esi eme na Transekulu ebe ha na-erekọdụ the masquerades. Mgbe anọ m na school na-eme internship m na
na ọrụ a so gbaa ka m matacha ọtụtụ ndị dịka jegede ha na atị ha ọbụla dị nke m owu a ị na-ekwu okwu ya akwụkwọ onye na-eso edere ha mgbe ahụ mmadụ dịkwa ka Chief Pete Edochie ihe ahụ ndị nna m ukwu na-awụ msị papa achọrọ m ịhụ gị ugbu a ọ ga-abịa msị ya dadi ọmbịa ka ị chọrọ ịbịa ndị ahụ ndị tinyere aka hazie m gụọkwara m ọfọ ka ọ dịrị m na mma onye mgbe ụfọdụ m na-eme mmemme ga-ehụ ha ka ha ga-abịa Igbo bụ ijele o, anyị bụ ijele o, Igbo bụ ijele o, nnukwu mmanwụ. anyị na-eme ọtụtụ ihe mgbe ụfọdụ na-echefu ndị nyere anyị aka mana mụnwa ana m echefu o nwekwara ihe ọzọ ikwuru okwu ya ebe a ihe dị ka ndị si n'aka m rigote ọtụtụ n'ime ha mana ị ma na ihe impartation a na-awụ ọwụ nke ị ga-akpọrọ mmadụ bịa dukwuwe n'ụlọ na-akụziri ya ọrụ one onye ahụ ga-enwerịrị talent a n'ime ya onye ahụ ga-adịrịrị gifted first ihe nọziwu to nurture the thing because the talent na-abịa ọ na-abịa raw ga-ehụ ụfọdụ n'ime ha nwere ike na-ekwu ụfọdụ ihe ndị na-adịghị eme ige na ntị dịka ihe bekee ga-akpọ vulgarism mmadụ dịwa vulgar abịa classify ya maybe to a clown to onye na-ekwesịghị ịkpọta na mmemme ebe ndị ukwu ma ndị gụrụ akwụkwọ nọ mana ihe ị ga-emezi gị bido na-anọchọ ya na-refine ya na-atụ ya nke adịghị mma ụfọdụ ga-abịa mmemme ebe a na-ekupụta nwa ha abịa kọwa jokes a na-akọ na wedding ụfọdụ ga-abịa product launch ha akọwa ihe a na-akọ na ịgba nkwụ so ọgụ maka abịazi haziwe ese ngwa nke efit ga ebe a nke efit ga ebe a ị ga-ebido from dress codes baa na choice of words dictions si ebe ahụ banye ya marakwa ebe ọ ga-asụ bekee akwa nwe ndị na-abịa n'ime village ebe a na-agba nkwụ na-asụ sọ bekee ndị na-ege gị ndị nne ha si biko mee ka eke nri ka ịlawa na mmiri na-eru maka ha ma ihe ị na-akọ mana ịbịa ebe e nwere elites ndị dị academically sound gị sụwara ha bekee ma ị mara asụ nke a na-eme asụ asụkwala ya ọtụtụ ihe ma a ga-akọziri ha ma dress codes ụfọdụ na-efili na ọ naanị mgbe ị gara nwe isi dada ma ọ bụrụ ayagha isi ka ị ga-awa na entertainer no ọ ihe nọ gị n'ime ọ ihe ị ga-ekwu n'ọnụ ọ ihe ị ga-eji aka na ahụ eme ọ ga-awụ otu ahụ ịdị mana anakwa m akajọ ndị bụ dada ma ọwụ ndị mana ana m achọ ịkọwara gị ụdị ọrụ m na-arụ n'ime ndị si n'akụkụ ndị si through me pụta ọwụ ihe m ga-abịa ịkpọwa aha Igbo bụ ijele o, anyị bụ ijele o, Igbo bụ ijele o, nnukwu mmanwụ. ihe a nọkọtara wuwe ewu ana Igbo niile asịghị oke ite asịghị nke a bụ ọbara ụra nke a bụ nke a bụ nke a ọdụzi ka ga-asị na agbammbọ dị onye Igbo n'ime na ọ bụrụ na atinyeghị ọgwụ na ọ ma nga ahịa ndị ntorobịa anyị ugbu a chọziri ya by all means ha achọzigide ịma ma o nwere ihe ya na ya ga-eso ndị nne na nna bịakwuo na-worsen the case nwa gị ga-anọ na skuul na-agba moto ọwụ oge nwazonyere ya onwe ihe ma ọ na-arụ onwe ihe ọ kọrọ gị ogote nka ya egotere gị emeghe ya torure gị birthday nwa skuul na-efe ego nwa skuul abịazi ebiri n'ụlọ big house big moto na-eme travel na-abata gị na-ahụ ndị enyi ya a na-agba convoy ị ga-ajụ ese ịgbakwana ndị nne na nna ụfọdụ na-abịa na chọọchị na-abịa atọ mma mma na Chineke mere anụla m nwaanyị bịara atọ mma mana Chineke nyere nwa ya aka o mete yahoo n'ego di ya atakanyere sị ya yahoo plus ya sị ewo yahoo plus nke anyị na-ekwu wee eziokwu ọ bụkwa ihe ịkpọchi ịgwa gị nke wee eziokwu chọọchị niile ekwuso nwaanyị aghọtagide ihe ọ na-eme mana ama m na mgbe o mechara chọọ di ya chọọ ka ọ matara na agwọ nọ na akịrịka ikekwe oruo n'ọtọ ọnụ nke na and gị bịala anya gị bịa na-ajụ ebee ka anyị na-agade ihe awụ otu anyị si bido akwa ihe a nọ ugbu a ube m ile anya ugbu a ị ga ụlọ elu nọ ebe a ugbu a ị nwere ike mara ole ọ dị
mana ịgwa gị eziokwu akpatatụbe m ego mbute ọkwa ego agụrụ ọnụ ma ọ bụrụ na ndị CD m kwụrụ m ụgwọ ana m agụ ego m na amana m otu ego m ha ji aka m ana m ebu CD m aga obodo oyibo mgbe ụfọdụ mmecha show ndị mmadụ a na-emere m ihe a na-akpọ autograph ụfọdụ na-enyecha m $100 n'obi ọma otu m si mee ha ihe ọchị ọsọgodi ya wụrụ mmechagodi big shows enwekwa m ike bịa mee smaller shows so mana nke ugbu a enweghị ihe ọzọ a nụrụ enweghị ihe a mara na-arụ fụrụrụ gbam ọ zụọla ala o nweela ego ọ gbaala moto nwe onye na-achọ ịjụ ndị nne na nna echefuo na ajụ eri ọhịa nwa butere arịaghị arịa anwụ mgbe ụfọdụ ihe ndị a wee orikọ ị na-ahụ na mgbe ụfọdụ gị nụ ugbu a na nwa agbọghọ adrọpụrụ nwa agbọghọ na moto ha kwapụta ya na ọgbawa ara ị na-ahụ na ụfọdụ ụmụ okorobịa na-aba n'ime ọhịa na-aga ewere nshi mmadụ nyụrụ anyụ na-eri adị m sọrị na ndị na-ege ntị mana ihe na-eme eme ugbu a so ruo ole mgbe a na-aga inwe generational gap maka the way the thing ji ju ugbu a o nwere ike ruo mgbe ọ ga-eru mgbe ọnwụ ya ga-abịawa o nwere ike a na-abịa asị na enwezi eji dị otu a ma enwezi eji dị otu a mana arịọ ụmụnne m biko nụnụ ka anyị were ya nwayọọ ebe onye ọsọ ruru onye jikwa ije ga-eru ya ebe Chineke lechara onye dị ka m cheta m gọzie m site n'ebe a na-ekpofu ahịhịa bulie m bụ nwa ogbenye elu mee ka mụ na ndị amadi ụwa rikọwa ihe ọtụtụ ndị mmadụ amaghị na awụ m otu mkpụrụ nwa anọkwa m n'elu ya bata n'ụlọ ogbenye mgbeghiri maka na mama m na-ere ahịa papa m na-adụ shu 11B Ngwa Road by Obu Ọhịa ebe ahụ ka papa m nwere kiosk ebe ọ na-anọ mama m na-ere ahịa n'ime arịa adị m ntakịrị na-ebugharị ahịa n'isi na cross main road enwezi onye consider the dangers adịghị awa na only son ogbenye nke anyị mechara ruo na anyị biri na warehouse maka na akwụnyeghị ụgwọ ụlọ yes but God ejikwa aka ya bulite m aka m asịcha na dint of hard work maka na ọsọ onye ya ga-emere ebere ka ya ga-emere ebere so ọ bụrụ na Chineke nwere ike ileta m onwe onye ọ na-aga eleta maka ihe a dịkwa na ndụ eme ka mma ndụ bụ isi onye a ga-emere gị ihe a ka ị rie nri ụtụtụ na nri ehihie gị n'ụtụtụ o ruzie na mgbede onye ahụ eburu ọnụ onye ahụ alawa gị chefuo na ụbọchị Chineke kere gị ka o kere ihe ị ga-awụ ọ dịkọtakwana njọ ma o kwere ike dị mma maka na onye ọbụla nwere BVN ya nga ihe awa akara aka gị anaghị ehicha ya ehicha taịm ahụ ru ha ana maka na o nwere ụfọdụ ndị na-esocha mee ihe ịkpọrọ aha oke ite gị si na oke gị stil ọ ga-awa ọkọrọ ha n'ihi na akara aka ha awụghị inwe ego ụfọdụ asịghị na eji ụfọdụ erekwa ụfọdụ n'ebe ihe awụ iji gosi gị inwe ego ahụ ọ na Chukwu kwere na ị ga-enwe ego mana ihe ekwensu nwere ike o meziri wee iweta nri mgbede gị na nri ehihie gị nyecha gị ya n'ụtụtụ ile ihe ga na-ahụzi posta 25 years 28 years 30 years abịa na chọọchị a na-ekwu the elders of the church ọ bụrụ ndị 35 40 years ọhịa m ji sị gị na ihe na-akwado imewu mgbe a ga-enwe generational gap agaghị na eji so nso to so nso mana asị m Chukwu ekwena so biko nụ ndị ntorobịa ka anyị were ya nwayọọ isi m kwuo ọ na-awụ ọkụ ịchọtaghala akara aka gị n'oge chọpagide ya ọtụtụ n'ime anyị na-awụ jack of all trades master of none amụọla m shoe amụọla m ịkwa akpa anakwa m agba ọkada mechazie mgbe ahụ bịa savụọ mmadụ n'Ọnịcha onye ahụ emecha after 6 years abịa gịnị ka ị mụrụ moto spare parts o nwere otu ha abụọ shiwụrụ ị ga-anọ ebe dum mgbe m chọtara na akara aka m wụ arts entertainment ịhụrụ mgbe m ji bido ya gazie school mee mass communication which is also in line in sync with ihe ahụ because ihe ọsọ gị wụ na Nigeria a ga-achọrịkwara certificate ihe anaghị abụ ọsọ kama nsogbu kịta bụ na mgbe ụfọdụ ị na-eme ka ịbanye mahadum dịka etu a ịchọwara mass com nweta nwere ike asị gaa mee zoology
Ekwetaghị ọ ụzọ eji akpọ onye ahụ anụmanụ. ya bụ na agụmakwụkwọ anyị nweziri ọ dịzị ka ọkpọrọ ị ga-ahụ onye gụrụ microbiology na-asabụ na họtel. So mana nke bụ eziokwu bụ na onwe ebe eji azụ aga. Ihe ọbụla Chineke si ị ga-awụ ka ị ga-awụ. Ihe anyị na-eme isi nọ akara aka bido natarachi. Enwere ihe ndị ụka fada na-asị si n'aka fere aka ruo anyị aka. O si n'aka nne gị ka o si n'aka nna gị, nwere etu ha si metụ udu ihe anyị na-eme. Ọ eziokwu na papa m na-eme ihe ọchị mana o jighị nke ya kpaa ego. Papa m gị na ya na-ekwu okwu ọ ga na-etinye and ọ na-amakwa na ọ na-atọ ọchị o, mana ọsọ m nwa ikekwa wụrụ because na m nwere that sense of humor, so m nwezi ike na-eme appreciate humor na-anọ n'ihe ọ na-ekwu maka na ọ na-ekwu ya ka ọ tọọ ọchị. Igbo bụ ijele o, anyị bụ ijele o, Igbo bụ ijele o, nnukwu mmanwụ. Ụmụ Igbo na-edozi obodo, Igbo na-egbo mkpa, Igbo bụ ọsọfị ukwu, nnukwu mmanwụ. Obodo ọbụla ị bịara ma ịfụ inwe afọ Igbo, nwanne m gbanagakwa na ndụ adịghị ya. Obodo ọbụla ị bịara bịa ma ịfụ inwe afọ Igbo, enyi m gbanagakwa na ụzọ adịghị ya. Etu ọbụla ọ dị, Igbo anyị bụ akwa ugo ka anyị chigharịa na anyị chigharịa na anyị chigharịta na anyị chigharịta na anyị natazịa ka anyị natazịa na anyị dozie obodo anyị. Igbo bụ ijele o, anyị bụ ijele o, Igbo bụ ijele o, nnukwu mmanwụ. Igbo bụ ijele o, anyị bụ ijele o, Igbo bụ ijele o, nnukwu mmanwụ. N'ezie ha anyị nwere mmadụ, Igbo anyị nwere mmadụ ndị na-agba mbọ mebe obodo. Igbo anyị nwere ijele ndị na-eme ka obodo makarịa onye echefu naanị Igbo. Eziokwu anyị nwere mmadụ, Igbo anyị nwere mmadụ ndị na